boga ndị boga ndị bụ nna n'ihu ọlụ ndị boga ndị boga ndị bụ nna n'ihu ọlụ ndị boga ndị boga Igbo kilie ndị bụ nna n'ihu ọlụ Igbo bịanụ kilie ndị boga bịanụ kilie ndị bụ nna ndị odogwu Igbo bịanụ kilie ndị boga Igbo bịa kilie ndị bụ nna n'ihu ọlụ bịanụ kilie ndị bụ odogwu ndị agbata ife adị nakwa ndị bụ nna n'ihu ọlụ bịanụ kilie ndị bụ odogwu ndị ojide okecha na ndị bụ nna n'ihu ọlụ fada ego kesi ego babata n'elu ụwa fada ya enyela obodo aka fada emegide nwa mgbenye ifefe anafọ bụ na mma ogbenye na-emebe ọfụma mafe enwere efe asịrị ịmala ifefe bụ ndị agbata obibi ife ndị ọma obodo bịanụ kilie ndị boga ndị ekwe eme ndị bụ nna na ife a na-eme ụmụ Igbo bịa kilie ndị boga o na ndị obodo bụ ndị bụ ọgbata obodo ekwelu Igbo ka ekene n'ụfa o ndị boga ndị boga ndị bụ nna n'ihu ọlụ obodo bịa kilie n'ụfa o ndị boga ndị boga ndị bụ nna n'ihu ọlụ Igbo fa ka anyị na-akpọ ndị boga ndị boga Igbo kilie ndị bụ nna n'ihu ọlụ ịma ndị nna akọlụ gị maka fa ịma ifefe bụ n'elu ụwa eze a na-eli ego ya ọ na-apị WhatsApp ịnọdebe ndị na-agwa gị ị na-eli olili gbanwa na-enwe aṅụrị ịnọdebe fa nso ike ọlụfa mkpa gị ewere nwayọ ọsọ ọbụ ọnya ịnọdebe fa nso ebe ọ bụ n'isi ada feji nwayọ kwanite gị ọfụma ịmalụ ndị nna agwa gị ife a nwata gbasala ufe odibo nwata nwa na-emebe ọfụma ịma ndị nna agwa gị ebe ọ bụ na afa gọrọ ọgọ ndị anwa elibe gị ife ịma ndị nna agwa gị inwe ofe onye fa n'obodo obodo anwa ga-adị mma fada adọkwa ndụdọ fa na-ekolo ka esicha ọlụọma ka eji malụfa ọfụma ka njebe n'ụmụ ike ụba ha ekwe m n'ihi ala ka nzute odogwu chichi gozi ihe ji ogwu aka ekpuchi ọnwa kembụ n'ihi ala n'ibe odogwu triple chief odogwu na ọhịa adịghị gị mma ofu onye ndị kọstọm nyere akwụkwọ nya gbaba ngwaafịa ya na-anọta ọfụma onye bụ CEO Major Player Logistics Limited odogwu aka na-agba ngwaafịa dị mma odogwu abọsọ obodo alụ dike n'iso na ndị boga Triple Star ọgaranya obi adị ọcha aka ekpuchi ọnwa n'iso na ndị boga kene na aka ekpuchi ọnwa aka ekpuchi ọnwa kene na aka ekpuchi ọnwa n'ihi ala aka ekpuchi ọnwa udogwu iso na ndị boga aka ekpuchi ọnwa onye m iso na ndị boga aka ekpuchi ọnwa
Emmanuel Ejiogu odogwu na New York America oyimiso na ndị bọga the senior professor of California University nke dị na America odogwu iso na ndị nwe ọlụ na America aka ekpuchi ọnwa na-ekene n'egwu ọ sị na ọ ga-adịle gị mma senior brother ya aka ekpuchi ọnwa si nkene kedu maka Chief Elonna Nwosu nwata toluo mee 1 ọfụ ụmụ ala ugo ihe ala nwata toluo mee n'iso na ndị bọga onye bụ MD Eastern Resort Hotels Limited ya bụ chairman CEO Executive Director Eneco Shine International Nigeria Limited odogwu iso na ndị bọga ọ sị m kele oliakụ ya bụ odozi akụ nwanyị dị mma Lọla Uchenna Nwosu Osodieme ada n'iso na ndị nwe ọlụ strong member ka unu bụ na IUF oyimunu bụ ndị nwe ọlụ aka ekpuchi ọnwa bụkwa strong member IUF ihe ala so na ndị nwe egwu ka ndị ebekwa ụba ha ekwe m ka nzute odogwu njidi ebube n'egwu Chief George Nweze nwa ọ pụta ife adị nke mbụ n'ihi ala niile odogwu ọpụta ife adị yo aka na-emebe nweyi oyimiso na ndị nwe ọlụ ezi ọ ga-afụ nwa abụ nwa echeta nna na Ọkịja unu so na ndị ji ọlụ n'aka Igbo nene ndị nwe ọlụ ndị agbata obi ya ụmụ Igbo nwere ndị nwe ọlụ ka njebekwa n'ụzọ akwa ihe ala ka nje zute onye nwe ọlụ ka nkene Chijioke eji atụ onye tụlụsi ije na Jakarta Indonesia CJ na China oyimiso na ndị nwe ọlụ CJ Jakarta odogwuweyi CJ Jakarta oyimu n'iso na ndị nwe egwu ndị nwe ọlụ ụmụ Igbo bịa n'obi akịdị ndị nwe ọlụ ka anyị ezute nwanne m ofu onye na Ọkịja odogwu iso na ndị bọga Chinwabeze Nmume ọfịa kwuru ego na Ọkịja iso na ndị bọga odogwu ọfịa ju na-eme ọgọ bụrụ eziokwu oju na-eme ọgọ iso na ndị nwe ọlụ ọbịa kwuru ego na Ọkịja odogwu ọbịa ju na-eme ọgọ mmanwụ na iso na ndị nwe ọlụ ọjọbụ ikwelu m nkwa moto ọ gịnị iji moto m ọbịa kwuru ego nwa mama odogwu ọbịa ju na-eme ọgọ nnukwu mmanwụ agụsị agụrọghị onye ilogolo nyaba ọnụ n'elu ndị bọga gbabụ ndị ọgbata obi ya ka mbụlodu ma jebe Jakarta na Indonesia ka nje zute onye bọga ka mbụlodu ma banye ka nle Jakarta na Indonesia ka nzute onye nwe ọlụ High Chief Sapuluchukwu Sullivan odogwu iso na onye nwe ọlụ Agụ Nweze nwa metụla akụ na Ọkịja oyimu na iso na onye nwe ọlụ Ebube Chukwu ụzọ na Ọkịja Ebube Chukwu ụzọ na Jakarta na iso na ndị nwe egwu ife emena gị ma chacha Ebube Chukwu ụzọ na iso na ndị nwe ọlụ ife emena ụmụ Igbo na Jakarta Ebube Chukwu ụzọ unu so na ndị nwe egwu ndị nwe egwu ndị nwe ọlụ ndị kalaka afa bụ ndị nwe ọlụ ka nle na Italy ka ndị ezute nwanne m odogwu so na ndị bọga
afa m omeli iwu ochendo nwachi na-emelu ochendo n'iso n'ọga ịzala afa wee sị osisi pụlụ n'akụkụ mmiri ọ naghị agbanwe agbanwe odogwu ochendo nwa omeli iwu onye ụmụghị obi meka were iso na ndị ọga chukwu gozie nwanne m ochendo nwa mama ochendo nwa omeli iwu ifugo na iso na ndị nwe ọlụ ka njebekwa na South Africa ka nje zute onye nwe ọlụ odogwu n'iso na ndị nwe ọlụ odogwu na South Africa odogwu obodogbo nwa na Ọkịja chọrọ obodo Ọkịja onye ka mụ na-akpọ Chukwu Emeka Ifeanyi Chukwu isi ego dị ụsọ na Ọkịja ego na-eje ije na Mandela Pele na Ọkịja chọrọ ogidi pele bịali n'iso na ndị nwe ọlụ isi ego dị ụsọ odogwu na iso na ndị nwe ọlụ isi ego dị ụsọ oyimo na iso na ndị nwe egwu Igbo ka anyị kene nụfa ndị bụ ọga ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọlụ obodo bịa kirie nụfa ndị bụ ọga ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọlụ Igbo fa ka anyị na-akpọ ndị bụ ọga ndị bụ ọga Igbo kirie ndị bụ nna n'ihu ọlụ ka njebekwa n'ihe ala ka nji ya azụ ka zụta odogwu so n'onye nwe ọlụ ka njebekwa n'ihe ala ebe n'eli ka nje zụta odogwu Prince nwabụ ụwa nwa ibe ekwe aka ego na Asia okwu abụ na ọnụ n'Igbo land odogwu ọrọbọ na iso na ndị nwe ọlụ CEO Nixon Blessed Nigeria Limited odogwu some member ihe ala Unity Volume aka ego ndị Igbo na iso na ndị nwe ọlụ aka ego na Asia odogwu aka ego na iso na ndị nwe ọlụ Igbo nene ndị nwe ọlụ asị m ụmụ Igbo jide ndị nwe ọlụ Igbo nene ndị nwe ọlụ asị m ụmụ Igbo jide ndị nwe ọlụ ka njekwa zute odogwu Chief Honorable Udeze Nwoka Plastic ọ ga-adịle gị mma odogwu Chief Marcel Udeze Nwoka Plastic Global Limited ebe ebu mbe wanụ n'ehi ala ebe ebu mbe nwanne m iso na ndị nwe ọlụ Managing Director Mansesi Resources Nigeria Limited ọ bụ ọgụ nwanne wanụ na Asia odogwu na iso na ndị nwe ọlụ Top member ka ịbụ ihe ala Unity Volume oyimo na iso na ndị nwe ọlụ odogwu n'enu ndị nwe ọlụ ụmụ Igbo bịa gide ndị nwe ọlụ ka njebekwa ka ije acha n'ogidi ka zute odogwu o so na ndị nwe ọlụ anyị Chibọgụ nwa agwa n'iru maka ibi ya katakuma so na ndị nwe ọlụ echa nka ga-abụ osu ebe ejije ọgụ na-abọ nkụ nọ n'iso na ndị nwe ọlụ Managing Director Kosibo Group of Company Nigeria Limited odogwu ebe ejije ọgụ n'iso na ndị nwe ọlụ onye ọcha akatakuma iso na ndị nwe ọlụ odogwu Chinedu Ada Okoye na n'ọfịa Okoye n'ọfịa na iso na ndị nwe ọlụ odogwu Chief Ifeadigojo otu odogwu Ifeadigojo otu iso na ndị nwe ọlụ igirigi kedu maka ambasado Onyedikachi Ogbosa Nnewi Feston odogwu Anedo Feston iso na ndị nwe ọlụ igirigi kedu
maka Chief Ugochukwu Ngọka alịka na China mmiri malugo na Nnewi so na ndị nwe ọlụ odogwu mmiri malugo so na ndị nwe egwu. Kedu maka Chigozie Okafọ Akwamia na Nnewi MD Executive Golden Nugget CEO Gozilink Services iso na ndị nwe ọlụ Gozilink odogwu oyem iso na ndị nwe egwu Gozilink odogwu oyem iso na ndị nwe ọlụ. Kedu maka Chief Maximus Okoye Maxis Mayor Collection odogwu n'iso na ndị nwe ọlụ igirigi. Kedu maka ofu nwa n'ojoto ofu nwa real estate ofu nwa ndị Igbo n'iso na ndị nwe egwu oyem ofu nwa nwanne m iso na ndị nwe ọlụ. Kedu maka Chief Eze Chukwu Igbo alụsị ego na Ọkịja odogwu Chugo Malugo Nzuo alụsị ego na Ọkịja ịma na iso na ndị nwe ọlụ igirigi alụsị ego na iso na ndị nwe ọlụ. Chief Obiara mmadụ bụ ugwu Oliego na Ọkịja eze Oliego na Ajatina odogwu iso na ndị nwe ọlụ. Ala aja na Chilefi Oliego so na ndị nwe egwu. Obiagulu dike na Ọkịja Taramas Hotel oyem iso na ndị nwe ọlụ. Obiagulu dike na Ọkịja eze Ogidi Ọkịja odogwu iso na ndị nwe egwu. Ka njebe Malechi ya ka njezite odogwu so na ndị nwe ọlụ. Chief Ụzọchukwu Ebubeze ụzọ enyelu na Ọkịja ma iso na ndị nwe egwu onye ọcha ụzọ enyelu Ọkịja iso na ndị nwe ọlụ igirigi ụzọ enyelu Ọkịja iso na ndị bụ ndị. Kedu maka Obinna Nwannọli nwata ibi ya ihe mbosi bụ ndị odogwu Obinna Nwannọli beji ka esi wee bụlụ ụmụ maka iso na ndị nwe ọlụ ọbaino nwata ibia ihe mbosi iso na ndị nwe egwu. Ka njebekwa n'ihi ala anjezita ihe mụ odogwu iso na ndị nwe ọlụ. Chief Stanley Wenujoba mba abụ onye ukwu n'ihi ala na iso na ndị nwe egwu. Nze Nwajugo nne ya Dipepechua nwaanyị ọma iso na ndị nwe ọlụ. Mba ama onye ukwu iso na ndị nwe egwu. Oyodu maka igugbu ogbuo na iso na ndị nwe ọlụ odogwu. Anyị kenye ndị nwe ọlụ na ọfa ka anyị na-akpọ ndị anụnwa bụ ndị nwe ọlụ. Ọlụ amaba na alụlụ obodo anụ mmadụ apụla ịkọsị ya baso na ndị nwe ọlụ. Ịbịa debe ndị anụnwa nso obi ga-adị gị mma maka baso na ndị nwe ọlụ. Chukwu gọzi unu ego unu bụ eluigwe agwụ nyebe ọfọ na agọlụ unu maka na unu bụ ndị nwe ọlụ. Aka unu nyela odu ma Chukwu nna nyelu n'aka ọlụ unu lụlụ odu ma Chukwu nna lụọlụ n'ọlụ. Udo dịlị unu unu bụ ndị nwe egwu Igbo ekwelugo. Ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọrụ Ekwelugo ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọrụ ụmụ Igbo na afọlụfa ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọrụ ọnụ mekine ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọrụ Igbo kene nụfao ndị bụ ọga ndị bụ nna n'ihu ọrụ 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 ndị bụ